ụmụ afọ Igbo ekele m unu ọmụ aka a na-akpọ Ima Ehumadu mana ihe unu ji mara m bụ La Bista so ị mara afọ a ịghọta ihe mbụ ọfụma. Afa m bụ Brownie Ifeanyichukwu Igbo egwu onye ji agbala nze mmiri na-arị ugwu wee malụ ofu ji a na-eme mbutu ofu onye na-ekwe moto ajụgiri na-ekwe enwe eze ọmụ kọmbụ Maazị Kenelix Ugochukwu abụ m onye Igbo ụmụ afọ Igbo ekene m unu ana m agwa unu ka unu na-ekili Ojemba na AIT maka na Ojemba bụkwa nke anyị. Ndị Igbo ekene m unu ọ na Rita Edochie na-ekwu. Rita Edochie bụ nke na-eme efe ụwa na-ekili ekili unu na-enene m na-eti ọmụ Rita Edochie na-ekene unu Igbo bụ Igbo ekene m unu. Eze afa m Ngozi Eze Ọnụ abụ m onye na-eme ife onyonyo biko na-enene na Ojemba ka asụsụ be anyị ghara enwu ya dị elu unu mma. Ndị Igbo ekenekwa m unu afa m Patience Ọzọkwọ a na-akpọ m Mama G for General. Ana m asị unu na-ekilikwa na Ojemba na AIT na ọ ga-amasị anyị ncha ka anyị kwado nke anyị ka ọ na-eto.